Ụmụnne m na ụmụnna m elọta ọnọrụ na nwekwarecha nwanne nụ nwaanyị mba nnọọ awụchachala na mgbe ụmụnne m ihe m na gị kọrọ nụ ngalugbo aga m egbu oge ọ na-aga m egbu ya na nkenke. Anọ m mgbe gara aga otu nwanne anyị nwaanyị kpọ m na fon si m nwaanyị mba nọ m za ya si m na ọnụma na o suola ihe na-adịghị good na mkpụrụ obi na ọ gbawapụla ya ejikọlatacha onwe gaa n'ihu gwa m si m relationship ya na enyi ya nwoke 6 years relationship enweghị onye ọzọ ya nwere since ya na this guy ji kpawa na enweghị onye ọzọ ya nwere na ya tire time ya tige attention ya niile faithfulness ya niile na ọ dị intact na that same relationship mee ihe niile ya nwere ike ime ka relationship work na ya ka ya nọ one day this young man ya na-ekwu okwu ya now his friend enyi ya nwanyị akpọ ya na phone jụọ ya si na ya ga-ekipuli this thing kipuli ya biko ka kama hapụ visit ya na ya sị ka ya gwa ya na ọ dịkwa wee na enyi ya nwoke alụwala another girl ọ tụwara ime na ọ galaga nara list o mere introduction nara list the girl na ọ dịla ime ishekwuo ya egbe tụọ ọ dị ya ka ụwa dagidere ya sị ọsị gịnị the lady repeat onwe ya again bido send were pictures send were evidence send a picture of this same girl that even enyi ya nwoke soro gaa ya wije na ya amaghị plan ka o nwere for her tomorrow na ya agaghị engage ya agaghị entertain in such deceit na ya ga-wee pateka to reach na o nidiri ịma the truth ka kama happy visit ya enwe ihe ọ ga-eme ọkwa na ịdị careful na nwebụ onye ma plan ma ọ bụ igbu ya ka a na-agwabeghị eru ugbu a chọrọ ha igbu ya ka ọ mara otu o si aga about this thing also send chara ihe a niile ike agwụ ya ekelecha ya kpọọ enyi ya nwoke na phone na ya na-abịa ọ sị oke nsogbu anọ ya wụchasịa ya jụọ ese onye nwe onye ya kpọọ ha the girl ọsọ ha achịcha mkpụrụ anya niile mepecha jụọ ese na ele otu o si mata that name ọ kpọga and onye nye get information ọ sị ya jụọ ese the girl etoro ime esi ịlụ ya ka esi chọrọ ịlụ alụ ka ọ wee lụọla ya alụ ihe ya jụge gbaka enyi nwoke ji si ya na ya dị very very sorry baiga n'ime ụlọ were check pụta bịaghachi na sitting room dee check of 6 million si ya na ya were na ihe ahụ for the 6 years ya na ya abụọ yiri 1 million naira for each year na ya biko were na ya dị very very sorry na the girl dịra ya ime na ka ya ga-egwuchirata egwu afọ ime acha na anọ n'afọ ime acha ụmụnne the girl family ha shiri ike ha bịa dade na ya ga-alụrịrị nwanne ha ya masị what else to do ya ga kwụnụ na ha list mee mesetọ ihe na next week ka a ga finalize ihe gbasara marriage rights ọ sị ihe ọ nọ na-ekwu obi ya daa nwanne ya n'afọ eriri afọ niile bido na-eme wim shi ọka aba ike agwe ya nọ na-ele dream ya future ya ka ọ crash ga mkpụrụ anya abụọ ọ sị ya nọrọ nga bilie move oshi n'ụlọ ahụ pụọ and all that same day ozugbo ọ laduru n'ụlọ ya ka ọ mere na phone ọ chọghị ịkpọ friends ya ha ga-achịgbu ya ọ maghị onye ọ ga-akpọ ọ sị nwaanyị mba nnọọ n'ọmị ka ọ na-akụrụ ihe n'ugbo na ebe a ka eshi ugbu a na obi na ọ gbawala ya ebewebewebewebewe mkpewe nne m ya sị gị ibe juru chagbo na akwa ahụ ibe gị jiri nnọọ nwayọ laghachi back ga-anata check of 6 million nata that check ya sị m nwaanyị mba nnọọ m sị nne ya sị gaa nata that check anaghị adọ nwoke adọ anaghị adọ nwaanyị adọ anaghị adọ obi adọ gị were iwe si ị ga-ekwe na ị ga-egbu ya igbuo ya enweghị ige nara gị sịkwa na ị gaghị ewe that check onye nye information onye ọ gwara ihe ahụ ha dị na otu ochi agwala na o release ya you are no longer in the picture the love is no longer there that young man has moved on too is going to be difficult go back and collect that check emekwele ka mistake nata that check mena ahụ that check oge na-abịa mgbe ị ga-alaghachi ka ọ hapụ ịkwa n'ụzọ iri iruzie ya sị na mgbe e nyere ya na ngwa gị nweta ya time ya ghọtazie that ihe ilele na obi na oshiela ike check ahụ onye ga-enye ya to control your anger to control in fact to switch the awful situation that may occur laghachi otu m legene ugbu ga jụọ ya ga-esi gịnị ọ ga-repeat onwe o repeat cha onwe ọ ga-ewere kweta that check wetakwa again nata that check gị si okay good luck ga-epụtawa ere afọ ole ya si m ya dị 41 years m si 41 years nata that check ga-ebịa ka ịkpa nkata nwaanyị na ibe ya ụmụnne m nwaanyị nụtere
This lady hichashanya mmiri. After 2 days, ya kpachim si mwa mbanom si ya si agala nata the check. And ya cash ale no the money no na account here now. Na all the very happy mgbe ya nara the check. Ọ na-asị ya good luck na Chineke ga-arọpụtakwara onye ga-ahụ ya n'anya na ya dị sorry ya gede ya ntị ya just pụtawa and the money no nọzi na account ya now. M si ihe mere na nwaanyị ọma ya sị dị 41 years. Mgbe ụfọdụ gị were obi ntụkwasị na something were mmụọ niile na-etu that thing adị difficult to come. Onye ọbụla gị na-eme ihe now target na wụrụ gịnị ịrụ ime. There is no marriage in heaven, but you need a child that will take care of you in your old age. You need a child that will be there for you when you need somebody. Your child ga-emere gị ihe nwanne gị na-ga-emere gị. Ọ naanị nwa ga-emere gị. The essence of building a marriage in the first place is for a man and a woman to come together to procreate children that will take care of them when they become weak. Enweghị ihe dịka marriage na alaeze eluigwe. The union we form is for better foundation in order to shaping these children well with joint and collective efforts. Onye ọbụla gị na-eme ihe na target gị wụrụ gịnị? Gị dịrị ime. And let me tell you, at 41, when you have a child already, husband may come. After months, ya kpachim. Chetere m ihe mụ na-ekwuru, chetere m kọwa m tie ya ekelecha ya si nwa mba nọ. Na after m gwachara that thing, na plan ya hụzi somebody dị mma, ya just made the person approach, ya choose his relationship na mgbawa shishi, na ihe decided that time. So ya ga na itri gị riri one day, rute dia. Nge ya dosara ya na-eri. A young man nọ na the other table. Ya like chocho otodi, like cha how neat. Oto she dress ya, ma ya mama nwoke ma ya otago na ịdị neat, ma ya kwụrụ ka nwoke. Ya sị na onye amụkwara nwa na ọgakwa dị bad. Ya gakwuru ya. Gwawe sị ya na ya like ya. Na ya ga like ka ya na ya abụọ nọrọ nwee something. Na ihe n'ugbo stage n'ugbo ka ya na ke nwoke asị ya hold it there. Na ya na like ịdị in charge of ihe ọbụla ya chọrọ ime. Na ya nọ here ọ gara bata. Na mgbe ọ na-abịagodo abịa in the first place ka ya hụrụ ya hụ na ọ dị ka otu ya chọrọ ka nwaanyị ya na-ege eme ihe dị. Si ya biko na ya hot ihe ọbụla bụ ihe ọ na-ekwu ka ya shoot o shot ya. The guy eme onwe ya introduce. Na ya dị 43 years. A single father of 2 beautiful girls. Na ada ya nwaanyị na ọ dị 7 years. Ke nta na ọ dị 5 years. Na nwunye ya nwụọ na ọwa shmatic. Jụwazie ya nwasị ọ dịkwa n'afọ ole? Ya si ya dị 41. Ọ sị okay, beautiful. Na age doesn't really matter. Na ihe ya ga-ahị ya na ọ naanị 3 months. Na ọ watch ya ọfụma ka ya watch kwana ya nwa. Na onye ọbụla dị very open to each other. Na ọ dabara ha in 3 months time na ya ga-alụ ya. And ha alụcha ha ga-eme IVF. Select ya their gender more 2 or 3 at the same time. Wepụ aka na ihe eto ime abịa agbagharị. Na ya chọrọ a companion, somebody dị jovial, somebody ga-eme ya obiọma. Ha mi emekwe the person obiọma, ha nọrọ n'obiọma na ọ jụwa ese nwere ihe ga-enye nsogbu from previous relationship like nwere any commitments ha ga-suffer tomorrow. Mgbe ka eji kọrọ ya ihe mgbe enyi ya kọrere na kemgbe ndụ ya ka ewu ya nwee walk up to a man gasị ya I like you. Lekwe ihe ya shi n'ime 6 years relationship pụta. Gwa ya ote the guy shiri were 6 million naira settle. Now na ọ gawala ịlụzi the girl ọtụwara ime. The guy achịwa. Ụfọdụ be ha atụwa like money can buy their love. The nwere ote obi nwoke na the when a man moves on, he has moved on. And the best thing o mere wo ịnara that money. And ya biko na ya achọghị ego ahụ anywhere around him. Na enwe ihe ọ chọrọ iji the money eme ya were me ọ chọrọ iji ga zụrụ property, ọ chọkwa iji ga renovate ara nne na nna ya ụlọ na village ha. No man, not the opposite. Also, when you settle ụmụnne ya, na ya achọghị that money around him. Ya mega of my business ya flourish. Ya chọrọ ya gwara ya na like in charge of his world ya. Ya wa ga establish ya na business ya single-handedly. Kwụnwa ya ọfụma. Mana ya achọghị that money o jiri pụta from 6 years relationship. Na ọ bụrụ ụmụnne ka ọ chọrọ ike that money. Ọ chọkwa itinye na bank, ọ chọghị imete ya ka ọ chọkwa iji ga zụrụ ala. Anything ọ chọrọ ime na ya were mee. Ọ sị ya sị nụkwa. Ihe ka nrọ
ka ọwụ na mmadụ na nwamba na ha nọ na n'ime relationship 3 months nọ ntara ọ sị na ha ga 3 months eruberu na o propose ole na agalaga nara list kwụọ ụgwọ isi ya na etile wedding ha na ọwụ this December na bịaganụ nwaanyị mba nọ m za ya sị m gezi ekemege emege na enyi ya nwoke na ntara wụ ex ya that day according to ihe that same girl na-enye information that day agara ka eme ihe isi ya ka ex the girl wụchachiri na nwa ebu n'afọ na ọwụ nwa ya na ọ hapụrụ ya because ya ejighị ego na ọ ga-ekwe ebe ọ na-ekweghị ịlụ ya na ọ ga-abịa mụọrọ ya nwa ya o bu n'afọ ọ mụchaziere nwa onye chọrọ ịlụ ya ga-alụ ex ya jụwazie the girl si ihe ekwugbu ugbu a wee eziokwu ex ya sị na ya achọghị ịlụzi ya na the boy na-akọ ya ihe na relationship ya na ọ dị violent na ọhịa eji walk out of it na nwa na ọwụ ke ya mana ọsịkwa ya agaghị ewepụ ya jụrụ esi wepụga nwa ha many months na ojikwa anya na marriage na ọhịa na m lewezie the latest one koko ugbu a na ọ pụtaziele from marriage n'uzie na ya nwa alụọla di because ye make sure na o nwetaghị update and ya lụrụ ihe ya lụrụ na ọ wụchara chara na ex ya kpọgazi ugbu a na si ya return ọrụ ebe 6 million naira na ya healed too fast na so na all this while na ya love ya na otu echi na agodi the money self gosiri na ya love ya na ebe ya move ole on and ya nwa is yet to marry no ya nwa ga-esetụlụzie na ya return ọrụ ebe 6 million naira or else mmadụ anwụọ na ya nọ na di eji ego nwaanyị mba nọ nsị na dide ọkpọga kọl a ka ya nọ n'ụlọ ọgwụ ya na di ya emega ha gaga ihe IVF ha and Chukwu eme na ebere na ọ gara successfully na ya chi ụmụ ejima abụọ n'afọ te ya na krom ihe n'ugbu a na onye dọtara onye na-azịrị the case na awụ die gbagasịla ebe a ga na-etreat the matter na DSS kọwa mi kọwa anywhere na o repeat onwe ya again na ha abụọ ga-eme ya face to face and the nwaanyị mba nọ m si ya si achọghị that type of war na die dị stubborn na ọwụ somebody na-emenweghị ya ala azọ ọgba ọsọ ọ ga-emegide ihe a meruo elishi who no defeat that situation and ya achọghị any type of war na ex ya na ọ dịkwa dangerous in a way na ọ ya were this money return ọrụ for peace sake ka ọ ya jideshi ego na ike jide ebe Chineke ya gọziele na m juderele mba ụwa na ọ ya return ego nọ ka ọ ya jideshi ego na ike ụmụnne m ọhịa ọsọ m bịa jụọ ọnụ enwekwa ihe ọnụ ga-atụsịrị enwe ihe ọnụ ga-agbụtụrụ na ya sọkwara m ya congratulations na ụwa na nọ n'ime ya onye na-akara aka ya if you don't know what tomorrow will bring anwụ na ebe ihe nwụrụ ada na mba ebe ihe dara as long as say dị ndụ echi ga-adị mma ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ